bụrụ na ile anya ị ga-ahụ ya m ji n'aka this big crayfish anyị na-akpụ ya oporo, amara m ihe unu na-akpụ ya ihe anyị na-ahụ ọ ya ka eji achụ abụ ntị, ama m ihe unu na-akpụ ya, ihe a na-asụchi mmadụ na ntị, ụmụaka na ntị, a na-akpọ abụ ntị. Iwere ya otu ọ dị enough, tinye ya n'ime glass cup, sachacha ya ọfụma, sachacha glass ahụ, tinye n'ime the glass cup, tinye ebere mmiri, hapụ ya ebe ahụ ọ nọchie efo. Iwere mmiri ahụ, were cotton wool na-ewere mmiri ahụ na-atanye nwa ahụ na ntị ma ọ na-atanye onye ahụ na ntị. Ọ ya ka eji agwụ ya, ọ na-ala abụ ntị ahụ ozugbo ozugbo. Ị ga-emerụkwu ya ihe dịka within 14 days. Ndewo.